ọnọkwa na ọta mmiri, ọnọkwa na Aworie, ọnọkwa na Ntoyi, ọnọ na Ezeleke, ọnọkwa na Ezeala, Amadioha, Kamolọzụ, Nnamdi Kanu. Anyị na-ezipụ ozi n'isi gị. Nnamdi Kanu ezipụkwa m ozi n'isi gị. Ekperima afara ukwu Ibeku ezipụ m ozi n'isi gị agba kpụrụkpụrụ ka ihe ndị ọfọma na-ebi n'ala ugbu. Anything wey make Usain Bolt wey no enter defense, Amadioha, Ezeleke, Iyafo, may he continue not to enter that defense as he don't go today. Iberibe zukwe ya home. Yadawakwu Iberibe for the blood of the people at Osu, at Ihitenansa, at Olu, Okporo, Okudo, Awide Mmiri, Awomama, Mgbidi, Uguta, Osu Itokwa, Osu Mogu, Ihiala, Azia, Uli, Olumba North, Olumba South, Ụmụaka, Njaba Nilo, Afara ukwu Ibeku, Afara Mbi Itolu, Njeri, Idato North, Idato South, Okigwe, ọbara niile na-ebe akwa n'isi Nnamdi Kanu na ụmụ ESN ya lakwala n'ihi. Agụkwa m ya n'isi nwoke a, agakwa m ya n'isi nwunye egburu egbu. Onye niile ọwụla nọ na-ebe akwa maka ihe na-eme. All the people wey dey kpai their relatives, may they find justice. All the people that are supporting Usain Bolt, may their house become like the lives of those they buy. Their lives will become like all these communities that they have been deserted in Anambra, Imo, and every other place in Igbo. So shall it be for them. For kind of Jesus asking my body. Jesus of Nazareth, I know say me and you the quarrel, we know they in good times, but you see for this one, I want beg. I beg. If you get power, make this Usain Bolt continue to, oh sorry, Jesus, oh, Jesus of Nazareth, I humbly come to you. I don't say me and you the quarrel, we know two days in good times. But for the blood of your own Christians when they buy, please, may whatever that's making Nnamdi Kanu not to enter plea defense, may he not enter it. May the rope, red rope, black rope, green rope, blue rope, yellow rope, orange rope, whichever one, but let it be a rope around his neck. And for this thing not to repeat in our place, your churches, they don't scatter up. Then buy your priest, Reverend Canon Merenu, your wife too, don't buy now. The day when they buy Dr. Chika, your priest you follow, your shepherd follow too. So this one self, now your children too, will they pray for? Will they ask you, this Utobo will cause this thing? Rekete Sindayaba, Ribrodo Sandayaka, Rekete, Ribanda Sondoyaka, Dabra Sondoyaka, Ribro Sindayaka, Rikataba, Rekete, Runkuru, Rekete. In Jesus' name we pray. Amen. And you wonder why God cursed you. Useless life. You don't know what justice means. You have no idea what justice means. You don't know what justice means. You black African people. You don't know what justice. Your constitution says you cannot try anybody unless the law is written. Show me the written law. Show me the written law. I want to written law. Show me the written law. Okay. Don't try it. Don't try it. Don't try it. Go ahead. Don't try it. Don't try it. You people, you don't know law. You don't know law. Your own constitution you don't respect. Supreme Court judgment you don't respect. Then why are we in the court of law? Why are we in the court of law? I ask. Nonsense.
You think Big Man can ask you to jail me and you jail me? You are dreaming. You are dreaming. I'm telling you that you are dreaming. You see, if Amadion and Jesus join hand, waiting. Now the prayer we pray for money. Now they work so for your head. Now the prayer they work for your head so. Person where they want, thief where they want, go use petrol bath. How it is said to end. Only after they walk with the way fuel sir. See as Amadion had the disgrace. Insult the judge the more. We shout this, you're shouting. You see all this their nonsense. You know go clear for your eye no until here and that day the guy will drop. They say, oh yeah, they carry and go use rope. Final squad for cooking. Yeah? And we'll never enter military tribunal. They knock on this one to be full case on top here for military court. Everybody will tell her. November 20th, Judgment Day. Hey, government, you know what we do here. November 20th, all these things go end. Like I told you people, then go. Nothing will happen. So nobody will go set up something like this again. Use and the buy police or army. They hear me so. Hey, ndị ba ife nke a nwekwa ọnụ ka ọdụ unu mana ọta ata anụnwa ka o melu 6 days ekwukwa anụ na-aya ekpe ikpe anụnwa na Nnamdi Kanu nwekwanụrụ ohere ịgọrọ onwe ya onya ka o ru na mbọsị nọmba 5 Nnamdi Kanu wee sị na ya agọrọ ọnụ ya onya ka o ruzi tata bụkwanụ 6 days ye o kwesịzịrị ịgọrọ ọnụ ya o pụtakwanụ ụlọ ikpe wee sị na ya agọrọ ọnụ ya na o nwerọkwa ife o mere hey amakwanụ n'ọtụmọmkpa anụnwa ijere na-akụ ya n'isi bụzi ife mmelụ na o kwekwazi agọrọ ọnụ ya n'ụlọ ikpe nke bụzi na ndị ụlọ ikpe kwubizi wee sị na ikpe anụnwa na-aya ebizie na Novemba 20 ka anyị ekpebizi ikpe anyị ekpezikwa ya ọzọ nke abụzikwa nke enwe taa enwe echi n'ọkwa Novemba 20 ka anyị ekwubizi okwu gbasara ikpe anụnwa amaazị m na onye butere Nnamdi Kanu jizi wee na-ewe iwe wee na-aba mba wee na-asị na ndị ụlọ ikpe na fama akwa na-ekpe ikpe na fama ha ọlụfa n'ọdụ ka onwere onye na-agwafe ife fa na-ekwu n'ọdụ ka onwere onye fa na-ego okwu na fa hakwa na-ekpe ikpe anụnwa dịka lọọ sikwanụ wee dị n'ọdụ ka onwere onye na-agwafe ife fa na-ekwu amakwa m na onye buteziri nke na-ababaziri mba n'ụlọ ikpe hey ife nke a nwekwa ọnụ ka ọ dị